For some of us who don't know what this video is all about, last time the militaries, some people in uniform, people, in Nigeria, they went into the market called ladipo, and that is where some of our beloved ones from the eastern part of Nigeria, where they sells and they display their trading stuffs in the western part of Nigeria, Lagos. On that area, that market is called Ladipo Market, and they were shooting sporadically, and some people died, and at least the guy that could not survive, that died instantly, is what these people have come as in condolence visit to condole and console the people in question. The trading place is helter-skelter, and this is what they have to say. The union, the group of the people who are controlling the Igbo people in Lagos, they actually have a meeting. They actually have a kind of group and meetings. They are very united, and they have come to say a few things, though it's in Igbo, and at the end I will translate the most important things that you need to know. Let's see the video. Last Tuesday, I want a money. I was also since the American, I was young yesterday. 9 hours and I took my little poop. Never got his dry in my Takum Niger. I go, I am a simple guy against it. But when I get off my I mean, the higher wide. The end I will, I gave it. I can read with the justice. Thank you very much. Because before I did because it's only God that will defend us in this cause. And it goes like this. I not sing it alone. I did not sing it alone. I not sing it alone, Jesus. I not sing it alone. We wanna sing it alone. We wanna sing it alone. I not sing it alone, Jesus. I not sing it alone. Progressive Association, ndị anyị na ha iwe bịa ebe a bụ ndị nnukwu ọga ndị Igbo Lagos a na-agba ndị Igbo Lagos nke onye isi ya bụ General Ebel Nwanyị retired. Mụ abụrụ odeakwụkwọ Secretary General ndị Igbo Amaka Progressive Association nke Ladipo so n'ime ya. Ndị ọzọ niile nọgasị ebe ahụ ndị isi ahịa ma ndị Lagos Island ma ndị Trenton so wee bịa ebe a. Ndị Igbo Lagos onye ndu ha wee bịa ebe a bụ nnukwu onye nwanne anyị nwoke abịrịbaje maazị ọbụdị maazị Kalụnụma na-edekọta akwụkwọ na ndị Igbo Lagos. Ihe anyị bịara ebe a enwere ihe ọzọ bụ na anyị na-agba mbọ nke oji ọrụ nke anyị ka anyị kwụrụ na ihe anyị bịara n'ebe a mere ihe mere ebe a abụrụ sọsọ ndị Ladipo ka o mere Igbo niile. And I want to ask why he has soon when as why and I won't know who so went to Nigeria, so went to the Lagos stage.
o nwere ihe ga-eme ebe a ka ndị Igbo ghara ịbịa. Anyị bịara wee gbakọta ọnụ sị ka anyị bịa ya bụ ozi. Edu m ndị isi ahịa n'afa ndị Igbo amaka, duru ndị isi ahịa na-asị onye ndu ụlọ onye na-elekọtara ụlọ anya na Lagos steeti a na-akpọ Market Advisory Council wee bịa ka a gbara ụlọ mgbaru. Ndị nnukwu ọga anyị nọkwa ebe a bụ ndị Igbo Lagos wee sokwara anyị wee bịa ka a nọchite anya ndị Igbo Lagos. Ndị Igbo Lagos onye ndị oyibo na-agba technocrats. Ndị a bụ ndị nnukwu ọga anyị ha nọ na Lagos wee ha wee sị na ha ga-eso anyị. Ihe a bụ anyị nwa ka o megide anyị nwebụ ndị ahịa. Ha nwere onwe ha wee sị na ha ga-abịagoro anyị nwa mgbaru, anyị wee dozie ha nwa wee doziere ụlọ wee gịnị mgbagharụ. Ihe ịgwakwa ụlọ eziokwu ihe ịfụrụ anyị bịara ebe ime ha ka anyị nọ n'ọbụrụ soshal midia. Mụ na ndị otu na-eje ya nata ọfisi gọvanọ anyị ejekwugo rịpọt anyị bịatara ebe a ka anyị ọnwa wee fụ ihe mere na wee gwa ụlọ na mgbe a na-efe na agba atụrụ ogwu na ọ bụrụ sọ ụbọchị ọ tere akụ na anyị ga-achụgide isi ha afọ isi ya wee gwuru na nwere onye ọnụ ma onye gburu egbu ma onye dị ndụ ma ndị aka ha ka na bụrụ na a ga-egbu echi ma ọ bụrụ anyị nwa ka a ga-egbu na anyị ga-afụ isi ya wee gwụ ụlọ kwudosi ike mana onye achọ n'okwu mana mmadụ ka ụlọ ayọ bụkwara ya mana ụlọ akụwa na mmadụ biko wee na-asụ dịkwa ụbọchị wee bịa wee kelee ezekutiv ndị ladipo nke onye na-achị ụlọ bụ chief Tule Jude Nwankwọ na ya na chairman Dago Irosi ezigbo ọyị nwoke ka ọ bụ. Amara m ụdị mgbe ọ na-aba n'ala ọsọ ụbọchị ahụ, amara m ụdị mgbe ọ na-aba kọmishọna. O gosiri ezigbo onye ndu maka na ka a na-ekwu ọ na-agwa ya na ọkụ ya agba na-ayọzi ya ayọ okwu na-ete nkụrọtamụ ya nwee ọkụ na Lagos ọ ya achọ anya ada akụja biko na ọka anyị desi ụlọ anyị kene ụlọ n'afa ndị afịa ndị isi agha n'ebe a maka oge ya dụrọ ma ha ka ọzọ onwe ndị isi agha si Island wee bịa ndị trekta ndị si Abacha Alaba aja ịnọ n'ebe a ndị na-achịkasị agha wee gwa ụlọ na ihe ọ na-mere imi mere ọrụ ụlọ akụjara biko ihe anyị bịara ebe a ndị isi ụlọ ya bụgo etu anyị si akwado anyị ga-achụgide etụrụ ya n'isi ọkpọzie niile ka a na-agba n'anwụ nweregwa maikrofon a kịta enyekwa m nwanne m nwoke n'ebe a bụ maazị Galụ si from ndị Igbo Lagos ọgbatukwu na obere okwu n'afa ndị Igbo Lagos ya ji wee bịa anyị wee naba na ụlọ ga na-anụzi ozi anyị na mgbe ụlọ baiko na-ala afụkwa anyị ụlọ afọ obodo ụlọ ga na-afụ masị onye ahịa maka ọ na-anụ ọta ezobutekwa m n'ọfịs ụlọ amụma na mbịa onwe ike ndị ọtakwa bịa mkpuchi ama ụlọ amụ na mbịa mana mbịakwa ụlọ ama na ihe na-emekwa ọra mbatara ka ọ ya dịrị m n'aha Jizọs n'aka ọrụ Igbo ekene m ogologo okwu adọzi n'ụka mgbede ife anyị bịara bụ ka anyị si unu ndo onye nwụrụ bụ anyị niile nwụrụ onye agbara egbe bụ anyị niile ka agbara egbe ọ bụrụ na Okeke ka agbara ụnyaahụ onye mama ya bụ oke afọ echi bikonu iwu na-adịzi n'ọkụ ka Chineke narụ mkpụrụ obi nwanne anyị narụ nọ na ndokwa udo ga-adịrị anyị afịa ka anyị bịara ịzụ onye mkpọsara afịa ga-ele wee leta ego wee na-akpị bikonu ife melụnụ anyị na ndị isi unu ataga alụ na ntị fa akọgoro anyị ife menụ wee kọrụoro anyị ala anyị si na anyị ama nna ma anyị afụrụ unu ka ọ ghara ịdị ka ife aktịrị na Nollywood nọ eziokwu na ndị Igbo ndị okwu na-aba n'ọnụ anyị abataga abịa anyị anụgo mkpọtụ anyị sị ka anyị bịa malụ ma ọ bụ eziokwu agwaghị anyị eziokwu ka ọ bụ nkwa anyị na-ekwu unu ebe a abụrụ nkwa otu elekwa nke a bụ nkwa anyị ga-atụọ ebe a wee tụruo ya n'isi bikonu onye iwe ka na-ewe were iwe a bujelu chairman unit a wee kọọ ya ka o si ewute gị nyanwa ya eme ka anyị nwa wee nnukwu unu na-ekwu ife ọzọ anyị na-arịọkwa unu ekwekwana ka mmadụ si alụ unu asị na o nwere ụlọ unu baa maka na unu nwa ji Naijiria o nwere onye ji ụkwụ wee si be nna ya wee bịa Lagos ma ndị nwa si na ọba nwe Lagos be jiri ụkwụ aga onye ọbụla na-aba ibe ọbụla na-agba n'ụzọ ya bịarịrịla dịkpọ ma ọ chọrọ ịbịa ya were ụkwụ na ha ọ bụzi onye ji ụkwụ aga bụ onye na-enwero business with you people so bikonu unu ebezikwana onwe ka o si dị unu mee ka anyị malụ anyị na-aba akpago ka anyị esi wee tụọ ife a mgbe na-adịrị anyị unu ka ga-akwụ anyị kwụkwa ndị ka anyị
maka na ibe anyị nwa bụbụ ndị ozi ndị Ebonyi steeti enwere m special greetings to all of you. Ana m asị unu special ndo. Anyị na president unu so wee bịa biko bịa. Onye a bụ the president general of ndị Ebonyi niile nọ na Lagos a. Onye a agbara egbe ahụ wee nwụọ bụ onye Ebonyi. Ọ unu ka o wutakasịrị. Anyị wee na-ebido ya aka n'azụ wee na-azụ unu ndo. Biko unu ebezikwana. Ọzọ emena. Ọzọ emena. Ọzọ emena. Ya dịrị anyị na mma. Agirosi ekenekwa m n'ọzọ eji m ọhala na-ekene ndị isi anyị bụ ndị Igbo si n'otu dị iche iche wee bịa. Anyị na-ekene unu kwụsị wee bịa si anyị ndo. Anyị na-ekene unu kwụsị wee bịa kwụnyere anyị. Anyị na-atụkwa anya n'oge na-adịghị anya na anyị ga-ebido wetawa risọts n'oyiche a bịara taa. Oge na-adịghị anya unu ege ntị na redio na-agụ newspaper, agụ soshal midia, unu ga-ahụ na okwu a na-ekwu na ọ ga-amịta ezigbo mkpụrụ. Biko ekene m unu kwụsị wee bịa n'anyị present. I get it when I get really this dedication that I here today. Thank you and thank you. God bless you. Praise the Lord. Praise the living God. Akiro sekene muno. Ladipo ekene muno. Dieno. Muono. Omodo gasu. Biko mondeba is na ọtụtụ ụfọdụ n'ụka mgbede. Ihe anyị na-ayọ unu nwee ndụ by the grace of God anyị enweta justice. Ihe mere na-emego omego. We are all human beings. Who are we to question God? We are nobody. Ọ bụ na anyị maka ọ ga-eme anyị ka anyị bido n'oge megide prevent ya. Mana unu n'anya n'ụbọchị nke tata ihe anyị ji wee bịa unu wee makwa na ya anabụrụ lalụba ụla. Ladipo will look at here call. On the biggest automobile market in the whole West Africa, or Nigeria. So everything recognized. In fact, we have been recognized. I recognize that I'm not from there never. So they are in a Abros was Iowa. That's the H-level or here. So I represent you. I soon never again put out to them. But the only thing they have no one I want to watch this year. But I can make sure I put to stop to eat. God was not on Yami Matanima here. But I organize treaty with regular. But as I'm telling you now, Ununanya now, in the Obuna, Onyami Obuna will also now, other than me, and I was I know this direct. I be Konaka will make it treaty this matter. Kada but I said, don't that I want to buy. So we go. So far now, unu nwetara anyị n'ọchịchị. Ihe anyị bụ ndị ozi ka anyị bụ. Anyị na-echere unu ozi. Mụnwa na chairman unu bụ PDP, chairman Agụ Ironsi, anyị anapụrụ market. Anyị ga-afụ make sure na anyị kwuru okwu a till the end. Anyị enweta justice n'ibia. So a masị biko na ọ ga-adịrị ya ọbụla mma n'aha Jizọs. Ladipo, baby, Galaga, so I can Ladipo, I need music and Ladipo,
agbakpala ebe a kpachalụ dịka esi kwuo ugbu a onye Ebonyi steeti onye ndị agha batara ebe a gbagburu ụbọchị ahụ. Ogwe ndị ọzọ ka nọgasị n'ụlọ ọgwụ ebe ha na-ata ọgwụgwọ maka mkpọtụrụ ha n'ụbọchị ahụ. Ahịa na-azụkwa dịka o si azụ mbụ, mana iwe ka dịkwa ndị mmadụ n'obu. Mmelu ndị isi na-abịa agwa ha sị ha ka jidesi obi ike na ha ga-eme ka ha hazie ya bụ ihe bụ na enwetalụ ikpe zuru oke maka ndị anwa nwegasịrị na ya bụ mkpamkpa. Ndị mmadụ nọkwa n'ahịa na-azụ ahịa, mana iwe ka dị ndị mmadụ n'obi dịka a si kọwaa na otu onye nwụrụ si nwụọ na onye ahụ agaghịkwanụ a na-achite azụ dịka ọ bụghị onye nwụrụ anwụ, mana ihe a na-amasị na ha ga-agba mbọ hụ na ha nwetara ihe bekee na-akpọ justice. Anyị na-eje ka anyị na ndị isi ahịa kpa. My beloved people, I have to stop the video at this point. And in conclusion, the whole thing is just to calm them down and give them a kind of promise that they are working hard to obtain justice, and the kind of recompense them. How do you people speak that English? To recompense. Yeah, so I believe it will eventually come to a positive sense, but the guy is dead, and so many people are in the hospital whom bullet has hit one way or the other. It's actually a touching situation. I will make another video on this regard, because I want to see what my mind is. But however, this is just to report this incident. Thank you for watching and remain highly blessed. Bye.